Ndewo. Taa anyị ga-amụ maka Igbo verb. Igbo verb. Ịgụ. Okay? Ngwa bụ verb Igbo. Ịgụ. So, ịgụ nwere ike bụrụ ịgụ akwụkwọ, which is read, or ịgụ egwu, which means to sing. Ịgụ egwu is the one we'll do today. Ịgụ egwu, to sing. In the present tense, when you want to write a verb, you put na-a in front with a hyphen. Okay? So using the first person, present tense will be m na-agụ egwu. M na-agụ egwu. Another way to say it is ana m agụ egwu. Ana m agụ egwu. Okay? Past tense, you use the verb root, which is go, add r, and then o, which is the vowel from the verb root. Agụrụ m egwu. Okay? M gụrụ egwu. Okay? Future tense. M ga-agụ egwu. G-a, followed by hyphen. M ga-agụ egwu. Aga m agụ egwu. Same thing. Okay? And if I've just finished singing, m gụọla egwu, which means I have sung. M gụọla egwu. Agụọla m egwu. Same thing. M gụọla egwu. Agụọla m egwu. Okay? Godalo. Okay? Keep speaking Igbo. Ka ọ dị o. Ka ọ dị. Daalụ.